ehihie ọma na ụmụ ọdịnala Igbo mụnwa wee da na asị m ka chi taata bụ nkwọ ritere anyị ihe ọma ma ripụrụ anyị ihe ọjọọ. A sị na anyị ga-ejere obodo na-ara obodo, onye chụpa anyị na ọ ga-ada, onye fụrụ anyị lụta nwa ya nwụrụ anwụ na ọzọ ga-anwụ. A sị m ihe ọma dị n'enyi ya dara anyị n'ala, ọdịnala ya pụrụ anyị ome ụwa were anya ha na-awụ efu ya. A sị na anyị gara ike echi n'echi adị agwụ ọgwụ. A sị m na ihe ọma na-emere na be ndị ọzọ ga-eme na be anyị. A sịkwazị m ewebere ugobere nkesa ibi ebere ya gosi ebe ọ ya ebe, ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe kwukwa ya ọ ihe kwuru. Eze-Ana ekwuru so. Ise, abụ m onye nke gị Eze-Ana Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja Ugochi tubelu Odinana temple. Anyị na-agba afa miri emi nkwazị ọrụ mmụọ dị iche iche. M nwere ọtụtụ ihe ajụjụ ndị mmadụ jụgasịrị gbasara ọdịnala Igbo na ihe niile ị kwesịrị ịma gbasara Ugochi tubelu na Odinana temple, na ihe ị kwesịrị ịma ihe gbasara m onwe mbụ Chukwu nọnyere m enwela m onye ji Ogbuefi Eze-Ana Ugochi tubelu mmanụ, maka na m chiri ọzọ Eze-Ana. Ọzọ Eze-Ana bụ ọzọ my clan na-echi. Akwụwago m ya ọtụtụ mgbe kọwaa ihe dị iche na ọzọ Eze-Ana na ọzọ ndị ọzọ. Wee kọwakwa ụfọdụ ihe ị kwesịrị ịma gbasara Eze-Ana Ugochi tubelu. N'ala Igbo enwelụ agbụrụ ndị na-akpụ alụ. Agbụrụ m bụ uru dameji na ogbe ezume na oraifite, anyị nwe na-akpụ alụ. Then ị ga-amata na m chiri ọzọ Eze-Ana na weru na 1st December 2021. Gosawa ka m gburu ndị nze na ọzọ oraifite efi wee zawa Ogbuefi officially. Abụ m Ogbuefi egbu mana nke a ozi nke egburu ndị nze na ọzọ. Ụbọchị ahụ ka m gburu Ogbuefi official. O nwere ndị na-ajụ m na m kwere nkwa na m egosi ha nye abụ ka mmemme si wee mee ihe mere n'ụbọchị ahụ, at least ya bụgo highlights. Yes, ekwere m nkwa na mmemme ya, mana ihe mere na emebere ya bụ because of some logistics. Yes, but the whole logistics have been solved. So tomorrow bụ Sunday ka m ga-eme ya upload. Hopefully it's about maybe slight 2 hours because I try ka edit here. Don't already too long. I think about 2 hours plus or so. So I gave me upload. Actually, my laptop can make me. Make the phone with me. So I say we go the content of the plate. With flash drive. I say we go me on a laptop. So tomorrow I will upload it on YouTube. So okay, for highlights of ihe mere n'ụbọchị ahụ. Eze-Ana Ugochi tubelu bụ onye isi nchụaja na Ugochi tubelu Odinana temple. Anyị na-agba afa mmiri emi rụkwazị ọrụ mmụọ dị iche iche, rụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. N'ụtụtụ taa ejego ngo ọfọ n'isi ndị enyi m niile. O nwere ọtụtụ ndị bụ ndị mere onwe ha personal friend to Eze-Ana, of which na onwe ihe ha na-eme na be ha na mma anụ ya. So mana ọka onye si eme ka ekwesị akpụ ya, ịghọtara ya. O nwere ndị nwere ike ichefu ma ọ bụrụ ihe mmejọ gbawara n'afọ ha mana ama na akarị mmadụ 20 ndị bụ ndị enyi anyị
anyị rụkwara ọrụ mmụọ dị iche iche. So ụtụtụ ọbụla anyị agọrọ ha ọfọ. Nkwazi ndị bụ ndị friends of the temple, ụfọdụ ka m adịgo na WhatsApp group, ụfọdụ ka ha adịbara, but ana m agara ụlọ ọfọ ndụ, ma ndị adịgo na the group ma ndị adịbara. Nke ọmasị lọngasị n'inwere ihe anyị na-eme n'Ugochi brọd na temple na-amasị gị, nọ na-abụ nnecha vidio anyị tụsara ya ndị ọzọ. Ana m akpọku ndị a na-afụrụ anya, ndị kpọrọ m oku n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ka a gọziwe ụdị ndị dị etu a. Then anyị na-agụkwa afọ na-achụ àjà for 14 days nke ọnwa Disemba ritual. Onye wụ àjà anyị na-achụ bido na Disemba 4th, ọ ga-end na Disemba 18th. Na Disemba 18 anyị ga-egbu ebunu dị iche iche. O nwere ndị a ga-egbu ebunu, ndị a na-achụrụ àjà aka mkpa. Ndị a na-achụrụ àjà aka mkpa, anyị egburu ha ebunu ofu wee close their rituals. Ndị a na-achụkwara àjà nke ayịrị na igwe, a ga-achụkwara ha àjà nke grup nke ebunu wee si lụọ ya. Ọ bụ na 18th ahụ ndị niile sonyere na àjà ma nke aka mkpa ma nke ayịrị na igwe, nke ahụ anyị ga-esendizie vidiyo ya ma a na-concluding part ya na ya wee ebunu anyị egbu anyị ebisilie, send their ndị the people concerned on their various phones, WhatsApps. Ndị kwuru ma na abụrụ m onye na-egosi ihu ọrụ because not all necessary. Yes, I believe na ihe eji ama dibịa wụ n'okwu ome, igosi isi ihu ọrụ ya adọrọ necessary. Yes, so ọ ihe ahụ ihe mma eme. So ndị people concerned, be sure na 18th, after 18th, na ga-esendere gị the videos of the concluding rituals of December 2021. Another one I ga enwekwazi ewu na January. The date will be announced later. Now, concerning ihe ya afọ, ya na ajụjụ ndị mmadụ na-ajụ m ihe mere ụbọchị anwa emere n'ọfịs, mme my birthday, then wepụkazi ụlọ ọfụ wee gbaa ọfala ọzọ. Ekenekwara m ndị enyi m dị iche iche, ndị sendekwaziri nkwado n'ụdị dị iche iche maka ya bụ mmemme mmere. Asị nka Chukwu Okike gọzie ụnụ, ka ihe ọbụla bụ echiche obi ụnụ, may the universe grant it n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ihe m chọrọ ịkọwa ikwesịrị ịma bụ ihe ikwesịrị ime na-kpatalụ ga-eme ka ọrụ gị gaa aga. Enwere ọtụtụ ihe nwere ike ịbụ a hindrance to ọrụ onye ọbụla. Enwere ndị na-abịakwute na-asị m Eze-Ana n'otu nwaanyị ya rụbara ọrụ, ngwa ndị dibịa dị iche iche lụrụ ha ọrụ, nwekwa ndị pastọ na ndị agbara ọrụ dị iche iche lụsịrị ha ọrụ, mana enwekwa ihe dị iche ha fụrụ. Na-akọwalụ gị na enwere so many things nwere ike igbochi n'ọrụ amaga. Nke kacha nke bụ ụchụ. Ụchụ a na-ekwu, mmụọ nwere ike ịgba mmadụ ụchụ site na amaghị eme nke onye dị etu anwa. Enwere ụzọ mmadụ dị iche iche mmadụ ga-esi wee mejọ mmụọ. You can step on toes of some powerful individuals spiritually. Mmụọ so ha gbaa ụchụ. Ghọtara ya? Ịnenikwana mmadụ, ọ na-efuru mmadụ n'ụzọ maka ịmara mmụọ dị onye ahụ aga. O nwere mmụọ nwere ike idu mmadụ imejọ onye anwa, mmụọ so onye anwa apịawa agha azụ. Ghọtara ya? Gbaa ụchụ, ịfụnanya. O nwekwara ihe ọzọ ụfọdụ ndị mmadụ na-eje eme na mmiri, a na-achụ onye etinyere ha. Ụfọdụ ndị mmadụ na-eje na mmiri je na-egbusa ọbara anyị na-egbusa na mmiri. Nwanne uche ọ dịkwa ya? Yes, ma advice ụfọdụ ndị mmadụ, mana ihe na-ese eme ụfọdụ nwere ike ọ bụrụ na o si n'aka onye m gosiri ọrụ ma ọ bụ na ọmụrụ na ọ watara ya n'anya fụ ndị na-emerụsị ka emebe, mana ihe ị ga-ajụ bụ ndị agha na-eme ya ekere favor ha nwetara na ya.
ọ bụrụ na iwu dibịa ma ọ na-iwu eze nwaanyị, biko enyi chọọ ikwu ihe ahụ for the benefit of few. Nwere ndị ihu ọrụ ha kpuchiri ekpuchi kịta na-ekwu ya, ma ya bụ meseji bịa na chọ ka m kwuo ya, maka na onye eji maka ya okwu ozi a ji maka ya jisi nkwuo maka ozi a ga-eji mụta ihe. Biko ị na-arụ n'ebe ị na-arụ ọrụ, ọ bụrụ na ọ dibịa ma ọ eze nwaanyị ka ị na-eme, jee chọọ ebe ị ga-adọ ana ebe nchụaja, ana ebe ị ga-anọ iyi akwadie nọ ana ebe ndị mmiri, ebe ị ga-anọ na-achụrụ ndị mmiri aja ije rụchara mmadụ ọrụ mmiri. Ọ bụrụ na ọkụkọ ma ọ bụ ewu iji wee jee na ịma agba ya mmiri tụnyerie ndị mmiri like that, ọ bụrụ na ihe wuru iwu n'ike egbu ya ewu gbuso ọbara, nwanne jebe n'ụlọ ọrụ gị n'ebe ị rụrụ ndị mmiri ụlọ, ebe ị ga-agwa ha na ya ebe a ka ị ga na-egburu ha, ji ebe a ji gburu ha ka ihu ọrụ ghara ịkpọchi. Ijekwa na-eme na ndị ọzọ na-eme, onye ozi a dara amarugo onwe ya. Mụnwa bụ Eze-Ana adị m egbunye ọbara na mmiri for anything. Ọ bụrụ na anụmanụ ji wee jee, ọ bụrụ na m agbara ya mmiri hapụ ya, then ma na mma je n'ebe m dọrọ na ndị mmiri na tempụl jee gbusara ndị mmiri anụ ite ebe m dọwara ndị mmiri m ọbara adị emesịa ka ebe ndị mmiri dị na tempụl adị eburu ha anụ ebe ahụ. Ebe a na-eburu ha anụ bụ na ana outside the temple, ebe alụ special for ndị mmiri, ebe a na-emere ha blood sacrifice. Ekwucha m nke a, onye eji maka esi nkwu okwu a ọ marugo onwe ya. Then ihe ọzọ m chọrọ ịkọwa bụ abụkwana onye na-agwọ ọgwụ, maka na ọgwụ ama ete eke itu ofe a. And ekwukwa m ọzọ na ọgwụ abụrụ ọdịnala. Ọgwụ wụ like spiritual corruption to get what you want in a crooked way. Chukwa entities of powers that follows you. Naturally, what you are aiming for will come. And obiago na ọ bụrụ na ijiri ezi obi na-eso ụmụ mmụọ ndị a na-ebutere uru ihe ọma. Nwere ụfọdụ ndị mmadụ like ụmụ nwata nwaanyị sendịrị meseji, o nwere opportunity o nwere ka ọchịchọ obi ka o nweta ya, mana mgbe o nweta anya ọchịchọ o nwetara that opportunity, kere ihe o mere, she abused it. Now she want me to do a work to reverse what she lost, because she have already left the opportunity, abandoned the opportunity. Another person took over. Now she want me to do a work to make the person that is inheriting that particular position to leave it. In other words, she want me to hypnotize the person. Please. Eze-Ana Ugochi tubelu oraifite anọrọ na ịgwọ ọgwụ, anọ m n'into manipulating. Ihe m na-achọ bụ aja, and like I always say, aja karịrị ọgwụ. Why you are suffering, yes, why you are not where you're supposed to be today, is because you have not done the right thing. Yes, even some of you that are doing the right thing now have not done the right thing consistently enough to create good and massive results. Go back to your root. Go back to drawing board. After deep effort, we'll be able to ascertain the relationship between your ancestors, your entities of powers, elemental beings and mystics and helpful beings. Get a relationship build with them. Align yourself with all these forces of nature. Believe in me. Oburu na mmadu obuna chụọli bi obuna chụọlụ gị aja chụchalụ gị aja. Wee align oge. Mana efido fuba ife. Then, after 3 to 6 months, allow that dibia, change to another dibia.
Let me tell you one thing. I'm not saying that that particular dibia no, because a lot of things can be possible, can be responsible for that. One is either that the root cause of your problem has not been found. Two, you have not done the right thing consistently enough to create results. Three, that dibia may not be, or whether more dibia more pastor more in general, might not be the right person if you be work. And my one day, madam, there is a particular person that is destined by nature ka ọ bụrụ onye ga-ekwubiri gị okwu, onye ga-esi n'aka ya wee tọọ n'agbụ. Ịghọtara ya? Ka mmadụ ga-atụ n'akwụkwọ ndị ụka ọbịa, Jizọs onye ụka, onye ndị isi ndị ụka anyarị, ọ bụrụ mmadụ niile na-aya ahụ n'ala Izrel ka ọ gwọrọ, ịma na eziokwu. Ọ bụrụ mmadụ niile nwere mkpa bịakwutie ka ọ sọlvụ dia problem, ọkwa ịma. O nwere onye nnukwute ọgaranya bịakwutere elu, o wee sị ya so esogbu ụzọ ya, ha jeela akụ na ụba niile o nwere ka onye ụmụ ogbenye, ọgaranya anaghị ya. So ọ bụrụ onye ọbụla krọs ya pat ka nechọ pamitiri gị ka ọ bụ na ọ gị ekwubiri gị okwu. Mana ihe dị mkpa bụ na onye a nwere onye okwubiri okwu, n'ụlọ nwere mmadụ na nwere sempụl na okwubiere onye okwubiere gị okwu ọkọrọ, then look for another person. Maybe the next person ị ga-emit nwere ike ịbụ na ọnyanwa bụ onye edestiny. Ọ ga-ebidogoro n'ịgba afa, ọ gbachaa afa, enwere ike ịgba afa ihe ọ gbatara n'afa adị 7 example, onye nke ọ na-agbata 5, mana o nwere ihe dị iche na afọ ya na afa ndị ọdị. Let me tell you one thing. O nwere ndị na-agbacha n'afọ, nwere ike ọgwụ n'ụzọ ihe na-abụ ma ọ bụ ịtọ dị iche na ihe mgbara n'afa na ihe a gbatara ebe ọzọ. Enwere ike onye nke ọ ga-agbata ihe dị ka ebe 5 or 10, m ga-agbata ebe 8, mana o nwere ike ọ na-asị anya na ndị ahụ ọ bụrụ 1 or 2 things onye ọzọ gbatara n'afa might be the real cause of your problem. Ndị ọzọ bụ symptoms. Ihe dị na-agwa ndị mmadụ. Example, o nwere onye mgbachara n'afọ, ọ bụrụ na ihe bụ the main problem ya wụ ụchụ, dịpụ ụchụ maka ihe o emetara, achọghị ịgwazi ihe o metara. Ọrụ niile a rụrụ ya, ndị mmadụ rụrụ ya gboo nwere oge gara aga, mana mgbe mgbe agbachara ya fasị na ụchụ a ka a ga-ebururi ụzọ sọvụọ. Na ọ bụrụ na asọvụrụ ịgbasara ụzọ na nwere ọrụ mma arụrụ ya, asọvụcha ụchụ arụ ọrụ ya ọrụ ndị ọzọ gazi today is smiling. Ya? So ndị Igbo na-atụ isi n'ihe ndị na-ata agwa oge na nke ama esu ike, meaning that whatever you are doing, if that thing does not finish, there is no way you could keep your mouth shut. That try go n'ebe ndị ọzọ work does not mean that you will not keep trying. And nke ọzọ, check your inner self. Ị bụ onye wepụtara obi chighata ma chigharịkwa n'ọdịnala. Ka m gwa gị share of testimony with you. Abụrụ m onye na-eshare testimony, and ma dị very honest na ihe m na-akọwara gị. O nwere ofu onye m na-alụrụ ọrụ, onye a n'obodo oyibo, ọ nwaanyị ka ọ gbara mma gbakọ ntịrị ọnụ. O wee sị m Eze-Ana na ya wee kọwara m family history, mana ọ bụrụ nke ka m chọrọ ijekọ, mana ị chọrọ iweta ebe a bụ ka o si wee malụ ka esi enye mmụọ ife. In fact, she has a good heart. All that good heart, mgbe m na-ete bụ her problem before the entries of powers, they all agreed that o nwere a good heart, and for that reason no nwere a good heart, that na problem will be solved. I don't know me all up the month. We are that now whatever challenges don't well, they are waiting of the past. Okay, your problem here. Ọ na-achọ nwa, wee sị ya lụcha ọrụ dị n'ụzọ ya, wee sị ya na ọ ya amụta nwa. Wee sị ya ka o lu last week, wee kpọọ m sị m Eze-Ana nze ya, o wee sị m na obi na-atụ ya ahụ, na obi ụtọ na-atụ ya, na obi ụtọ na-atụ ya bụ na ya nwe ka ahụ si eme ya, wee were kit, pregnant kit ya nwere na bia, wee nene onwe, wee fụ na ya dị, o wee read positive. O wee out of excitement wee kpọọ m Eze-Ana sị m
mana na ebuku appointment with doctor ya n'ọpa week ya this week agwụrụ agwụ na ọ bụrụ na ya jee ụlọ doctor confirm ọ tụrụ na ya dị ime na ya ga-enye Thanksgiving ebulu na ya ga-enye Thanksgiving ebulu ya mesara ka si ya no problem. O wee sị m ọzọ na ọ bụrụ na ka doctor confirm ma ọ bụ na ya dị ime eziokwu na ya ga-ekwu n'ụgwọ ebulu eme Thanksgiving. Then ọ bụzie na ebucha afọ ime a 9 months mụọ nwa n'udo na ọnwụ egbuo efi ebe ya mere na si ya nsogbu adịrọ na that your prayers have been answered. Mgbe na-ekwu okwu mgbe ya wee na-ekwubiri okwu agwa gị na problem ha bụ cause kwubi okwu. Let there be cause breaking, let there be upliftment, let there be open doors ka ihe dị mma dịba maka na okwu ọnụ ka Chukwu okike ji wee kee ụwa. Ike dị na aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ọ bụrụ na aha Chike ndị ụka ọbịa Chukwu okike, all powers come from him. Onye Chike ndị ụka ọbịa na-ekwu na anya na-ekwu maka nna ya nke zitere ya na ụfọdụ ndị ụka ọbịa anya na-ekwu maka aha onye nwa onye anyị na-ekwu kwuru na o nwere onye zitere ya na then ka ihe kpatazi na manwụ anyị ekwuzi na aha onye anwa nke kacha ike niile, onye nke na-ezite ndị amụma na-ezite ndị akpọrọ ọrụ bụ Chukwu okike, onye ike niile si n'aka ya bịa. Aha ha ka m ji ekwubi okwu. Ihe ịrịba ama na-eme Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Learn from Eze-Ana, learn from who knows road. Then ịma last week nwaanyị were ekwu eme anọ m last week nweta last 100,000 last Friday ka anyị ga-ego ebunu wee mesara aka bute mmanya ndị mmadụ nwụọ. Let that miracle remain permanent. Ọkwa ndị mmadụ ha so si ya na aja ekene ka ọ na-enye taa ọ sị na ya mụọ nwa na ya egbu efi akwụkwọ m nkwa na ọ ya egbu afọ ime amụọ nwa oge na-eru if I'm permitted agwa gị ihe ọ ya amụ ses nwa ọ ya amụ ụlọ ya amụ ejima mma agwa gị ụlọ ya amụ nwoke na nwaanyị agwa gị ọ mmụọ ya ọ bụrụ mmadụ. Na ihe mụtara ebe a bụ the Lord love a cheerful giver. Obi ha nwere ụlọ amụrụ na nwere ihe a na-enye mmụọ ewe pụọ. Yes, ụfọdụ ndị na-abụ onwere ụlọ ya abụ ka ihe a mere the person will keep mute. Ọ masị dị ka ekene ndị lụrụ ọrụ a ka ha ike were rụrụ onye bụ ọrụ n'isi maka na ekene nwaanyị na-akwa akịdị ka adị agwụta ọzọ. O nwere ndị bụ n'ihe ọma mere ha ga-akpọ gị ozugbo kenebe si ka ekenebe mmụọ lụrụ ọrụ a ekenebe mmụọ lụrụ ụlọ mmụọ na-arụ na-aga n'ihu. M gwara onye kpọrọ m some days back si m Eze-Ana na sinsi ụdị ihe ọma na-emere kịta ya kpere ụdị a maka na emekọtara ya narụzie nkịta since last year mana ụdị kind of money na-abatazi na biznes ya na-eme kịta ha na nke na-emesi na nke ikpeazụ a ebe scare him si don't worry, you never see something na from now till 31st December the kind of money you even see will even scare you. This young man wee sị m Eze-Ana wee sị na ya bido taa na ya ga-ebido kwụba ofu ụzọ n'ụzọ iri. Ofu ụzọ n'ụzọ iri abụrụ anya Eze-Ana na ofu ụzọ n'ụzọ iri abụ o weta ego ewerugbo ebu ma ọ gụọ efi ma ọ gụọ ọkụkọ oke na nwunye ma ọ whatever wee gbuolu entities of powers na agwụ ya gbuoro ha anụ wee kene ha in appreciation because no anyị rụrụ ya okuku anyị rụchara ọrụ dị n'ụzọ rụọrụ ya okuku agwụ awele ọchọzọ ime Thanksgiving anyị kpọkọ mmụọ niile si enu ugboru ha anụ egbusiara ha anụ esi nya bụ anụ bute mmanya ndị mmadụ erie ṅụọ asaraka ka ụdị ya na-ete ịghọtara ya na o wee sị na ya ga na-eme ya dipendịn ihe ọnwa ya nweta n'ọnwa ọbụla ịghọtara ya ime ọnọwụ na enwere ka esi achalenji mmụọ na-ejere Chukwu na mmadụ ozi PR abụ m personal relation. Mmụọ anụ a na-egbu n'Ugochi tụrụ na temple anụmata ka onye ebe a na-egbu ebunu mgbe ụfọdụ egbu ebunu
ma enwere ike ịkpọwa nọmba ya every week. Ụfọdụ a na-egbu ebulu every day, ụfọdụ egbuo ya ụfọdụ egbu ebu ha almost on daily basis. Ha na-egbu ebulu ọkụkọ. Ana m ekwuzi ọkụkọ ọka ntabụ ụmụsị anyị na-egbu mmadụ na ọkụkọ tel ndị mmadụ a na-eri na-aṅụ. Ịbịa na Ugochi tụọ na tempụl, ndị na-ebiakwana m even taa anyị ajụghị odibi ya nye ubi ya nye mọt nye ndị na-aṅụ mọt enye ha. So ihe niile ndị a ka ọ ga-agwa emesịa ịfụ ya bụ ife ị na-eweta dịsefụ ihe eji emekwasara ka ndị mmadụ na-eri na-aṅụ na-enwe aṅụrị. Chimu na ndị mana ha so knows how to bless me. So don't be stingy, know how to give ndị gị na ha so here. Because that one ha na-egbukwa awụ na agwụ gị na-achụta ego entities of powers na-emere ka a na-achụkwara aja in appreciation of what they have done ka ha wee na-eme n'aka n'ihu, maka na onye ekene ọ na-ese ekene ya. So don't be too stingy. Even mwa bụ Eze-Ana, entities of powers mụ na ha so anụ na-egburu ha anụ every month. First of this month, December, egburu ha anụ dị iche iche. Etu a ka ọ ga-adịkwa na January 1st. I will still do it. So therefore, whatever I ask them to do, they will do it. Ịmụrụ na mmụọ na-abụ lụchalụ mmadụ agwọ m ha ji emere onye dị etu a ihe dị etu a na mma emere ihe dị etu a. Eze-Ana says so, and Eze-Ana na-eme ya. So learn how to give. Give, it shall be given unto you, with measure running together, with measure shaking together and running over, it will be given back to you. One will learn how to give more here. Na-eme saraka ka mmụọ wee na-agọzi gị. Ihe ọzọ m chọrọ ịkọwa na ya lecture today ama eto ogologo. Ihe ọzọ chọrọ ịkọwa maka ya bụ na bọsị ya Eze-Ana mepere ụlọ. I'm a core traditionalist, mana enwere organized Odinana Igbo group. Anọ m n'otu ọdịnala niile dị n'Oraifite, nọ n'otu nzọ n'ọzọ, bụrụkwa na ọkwa n'otu ụka ọdịnala. O nwere ndị a na-akpọ ụka ọdịnala, or call them African Traditional Religion, ATR. Ma ụfọdụ na-akpọkwana ha ndị afa Guardian Religion. Ha na-akakwa ụka ụbọchị ụka ndị ụka si aka, mana ya bụ ụka ha na-akasi bụ ha na-esoro usoro ọdịnala na aha Chukwu okike nke pụrụ ime ihe niile ka ha ji ekwubi okwu. Ọ ndị ọkpa ọfọ, ndị na-atụ nzu, ndị na-atụ edo na-eme ọdịnala. Ọ bụrụ na ị nọ na Lagos, ha nwere ọgbakọ ha ụlọ ofufe in Masamaza, ha think ha nkwa na Orule. Ọ bụrụ na ị na Abuja, ha nwere na Jabi, ha nkwa na Waraba. Ọ bụrụ na Aba, nwere na think Ogbo Hill. Ọ bụrụ na Anambra State, enwere na many towns na Anambra State. Enwekwu mana Ulubi ebe enwere I think the second national headquarters Ulubi. That reminds me, this Sunday bụ 12/12, ha na-eme nnukwute mmemme iji wee rụta ndị niile nwụrụ anwụ, ndị niile egburu maka ihi okwukwe na nnwere onwe. Ka nkọwarụ ya ebe 12/12 asị bido. Akaje ndị anyarị mere anyị. Ka nkọrọ this history, enwere ike ụfọdụ n'ime na anụbanye ahụ history. Ana m ekene mmadụ dịka late Maazị Mbonu Ojike of blessed memory. Igbo anyị nwere great personality. Ndị Igbo mgbọrọ nekwu nnọkọtakulu the South East Governors wee celebrate mmadụ dịka Maazị Mbonu Ojike, a great personality. Kedu ihe anyị mere? Anyị amụrụ ka esi appreciate our own. Ama na ọ bụrụ na mmadụ dịka Maazị Mbonu Ojike live very long life, he would have impacted so much in Igbo law, Igbo tradition and culture. Today, the Indians they are celebrating great personality in the person of
Mahatma Gandhi. If you don't know, Eze-Ana was in India in the year 2003. I traveled far and wide. I was in New Delhi. I went to Bombay, Mumbai, Banapokwa Mumbai. See about Jena Bangalore, University of Bangalore. From there, Jena Northern India. I went to Kulu Manali. I visited so many cities in Northern India. I took my time to study the way of their religion because I was invited by an engineer working with their central government. That was then. Then I followed them to their temples and shrines. I participated in whatever I do in order to learn their way of worship. Believe in me. Today, go to India, they have a day of celebrating Mahatma Gandhi. It's a national honor. But in our own, do we recognize great personality in Bono Ojike? Do we? That's the problem. We don't appreciate great personality we have. So all those things, those same Daniel colonized China and India. But today, they don't joke with their language. But today, what do we have? Some of our children don't even know how to speak Igbo. Some people, let me tell you why I normally speak English sometimes or mix it up. It's because of understanding. Today, as we speak, I have over 1.8 subscribers on my YouTube channel. A lot of people are coming to me, brother, I'm on Igbo, I'm on Ugwu Hausa, I'm on Lagos, mana na m outside the country, mana adị m anụcha Igbo ọfụma, mana adị m aghọtacha Igbo ọfụma. Biko na-eme historia English ka anyị nke na-aghọta ihe anyị na-ekwu. Here, I'm here to help people live better life. Some people will still come to me and say, Eze-Ana, why do you speak English? Why can't you speak Igbo? My brother, no, you have it in mind that this platform is not meant only for Igbos. This platform is a clarion call for all Africans to go back to their roots. Eze-Ana Ugochi tubelu ha alụgoro ọtụtụ ndị mmadụ ọrụ, even from people from Rivers, even from Edo State, and other people that are not Igbos. So what I'm saying is that I try as much as possible. Sometimes some lecture will be done totally in Igbo, some with Miss English and some with anyhow, just to accommodate everybody. Do you get? It's not as if English is more superior than Igbo language. O nwere ije ụmụ obodo a na-ekwu ma n'India, ịfụ na mmadụ nwere ike iji asụ nke ala ya Hindi wee gụchaa wee bụrụ onye gụrụ na mahadum. You can choose to study English if you wish. Same thing to China. But here, a na-penalize ụmụazị anyị na school because na ha asụrụ maka ihe na ha asụrụ Igbo. It's very wrong. Today, go to Northern India, go to some places in China. If you are interested, they told you for interpreter. Language is not never a barrier. Language abroad than China, other assemblies does not make them not to be champions today in the world economy. So ndị be anyị ụfọdụ asị ịsụwazi Igbo ka ọ dị ka asị na-edete mmiri na ọ bụrụ eziokwu. So ihe na-achọ ịkọwa bụ our own born Ojike, do we celebrate him? No. Let me tell you about a story. What happened in 12/12. 12 December. About 73, about can't remember the actual year now. But some coal miners, anyway, I only go the story. Some coal miners in Enugu was protesting for increment in salary. And in Daniel, na-achị ala anyị mgbe ahụ wee nye ọda na ha bandịrị onye ọbụla i protest maka salary increment. Ndị pụta na sị mba na salary increment is our right. Agbagbusi ụfọdụ n'ime ha. Mgbe agbagbusi ụfọdụ n'ime fa, agbakwara ndị isi ndị ọrụ makwazi ọtụtụ ndị mmadụ ndị ụka dị iche iche ka ha jee nie ndị a
agbawusiri maka na ha na-protest against ndị anyarị na-achị obodo anyị mgbe ahụ. Ndị leading churches enwere mgbe ahụ decided not to go and bury them. You know why? They decided not to bury them because they don't want to be an enemy of government. They don't want to bury them so that the government of Ndanyari will not see them as trying to give fitting burial to those people who protest against the natural mgbe ahụ. Ndị ụka niile wee ọkpara orikpọ afọ ha ayọgido ha ajụ ndị ọdịnala ndị be anyị wee sị ebe ọ bụ na ndị ụka bịara abịa na-atara anyị ka e plizie ndị ọchịchị ndị anyarị maka na ha niile na-enye na nwa ya ma ofu akwa. Ha wee jikọta John na 12:12 wee jizi aka ha wee kwubie okwu n'onugbu anyị kọọ ọfọ n'onugbu anyị kpee ekpere n'onugbu anyị wee nie ndị a na-aba na mass burial. Since that time, ndị African traditional religion na-ewepụtazi 12 that is 12 of every December bọsị eji elota eji celebrate ndị a ndị nwụrụnụ akaje emere ndị a ya na abandon emere ndị a si n'aka ndị ụka ndị anyarị wetara anyị. Ịfụ na otogo emewere ndị be anyị akaje. Ụfọdụ n'ime ndị be anyị jikwa in protest of ụdị mkparị na akaje ndị anyarị mere anyị wee jụ na ha amazazo afọ oyibo. Yes, mụnwa na onwe m, if you know, mụnwa na onwe m aha oyibo m Paul. Yes, but I rejected it in protest. Yes, I rejected it in protest. If I have my way, even my BVN, I will try to expunge it from my BVN. Obi Azioli, Chukunonyanamo, and Wanam. But you know, in Nigeria, once you want to do BVN, they will still ask you for your middle name. Naturally, because I was born and brought up as a Catholic. I'm a Baptist and Catholic. Make confirmation, meaning that I have two English names. Paul as baptist my name and Anthony as my confirmation name. Do you get? Now, if I have my way of expunging the two, I will do it. Mana in a period, I believe in your surname, your middle name, and your second name, your last name. So by so doing, if not, there is no way. That is how the Paul is normally in my account details. You will see Paul, but naturally, if you ask me to introduce myself, my name is Chukunonyanam Enwenam. You got that? Then, on following the by deny those English name in protest. Like Mazin and Bono Jike, one of the Katabo, when he was affair. It will interest you to know that Dr. Nanda were Benjamin as English name, but I think Benjamin, he rejected it too, bearing only Dr. Nande as Kiwe. And so many of them, early nationalists, they didn't follow Akaje, Ndanyari Amerai, they rejected all those names. So here Nachikwa is a clarion call for our people to come back. Onwere onye ga-azụ oge dị ka na nna gị. Onye ọbụla na-asị ka o ji gwọọ ọgwụ ka i wee na-aga n'iru without appeasing ya chi onye ụwa, without appeasing ya entities of powers ndị ichie ebe nne gị na ndị ichie ebe nna gị na mmụọ nọ na ngwurube nna gị. Enwere ike ngwurube nna gị abụrụ ngwuru ebe emewuru mmadụ. Ngwurube nna gị nwere ike ọ bụrụ ebe akwaturu obi mebie ọfọ. Mmadụ asị na ọ ga-eji gwọrọ ọgwụ ma ọ ka o mere gị oke ite. Kedu ka ọ ga-esi rụọ ọrụ? Some of the all a while, if I don't know, because the more one on Guru. Echefukwara, ị nwere ike ịnọkọta gbana ahụ mmadụ a na-agbana n'ikiri okwu ya n'ọsọ ya gbakarị ha n'ọsọ. It's a matter of time, everything will stop. Eso m na ndị ụka riri eri. I drop my store name
thinking that my problem is from answering my surname. It's now I know my surname, I went back and apologized to my people. And then I'm answering my surname now with pride. So ị nwere ike o nwere ndị mma family m anyị akpọgasị afa prominent pastors ndị drop their original surname pụtaga zawazie aha baptizim. Ụfọdụ nwere ike pụtara asa God's way Emmanuel, God's way Joshua. Then thinking that, see, as long as you are from that family, that lineage, you inherited the land of your birth. And now we ketara see him ketara no bi nna gị bụ your forefathers, they are the one that fought for that land. Therefore, it cannot just by rejecting that surname. That surname is not even the cause of your problem. The cause of your problem is ignorant. The cause of your problem is because you have not done the right thing. That is the cause of your problem. Come back to your roots. Do the needful. Align yourself with entities of power that follows you. Onwe nwa million na ngwurube nna gị apologize. Ndị agha achụrụ aja achụ aja, ndị agha yobika ya ọbiko, ndị agha wụrụ ọja wara ọjị. Ọ bụ na echukwacha ya, ịgba mbọ nene enwe nwere ụchụ nọ n'ụzọ gị. Weda ma ọ pụtara n'afọ ma ọ bụ na ọ pụtara afọ n'afa. Ịbụ onye kere ime, ịbụ onye tiri aka na ọtọnọ nke ma ọtọnọ nke ọzọ. Ọgwụgwọ na ọ pụtara n'afa, tutu onye gbara gị afa. Kaba arụ fụ na ịgwarụ ndị ọgwụ ọrụ ha ịkpụ arụ dịka anyị nwa na-achụ àjà na-akpụ arụ akpọ ha alụ kpụchapụ ụchụ ka ọ ga-agba arụzie ọrụ ọba. O nwere bịara isi m na arụ nwere onye ọrụcharị ọrụ na ọgana isi a na-ịpụta na ọya gara ụdị ụchụ m fụrụ n'ụzọ gị n'afọ a na-agba abụrụ ụchụ ya bụ ọdị n'ụzọ mmadụ arụ ọrụ ọrụ ga a ga-ebu ụzọ saa ụchụ mmadụ adị ebu ebe ụtọ nọ n'ahụ wee na-achọ ngozi arụcha ọrụ dị n'ụzọ gị gradually. Ngwọ ndị bụ na ụtọ n'ọha mere eri ogologo oge abụrụ ihe ga-eme ka ọrụ ha gaba ozugbo nwere ike wecha a week, 2 weeks, 3 weeks or even 1 month because of alignment ya ga-eme in the spiritual realm, appeasement ya ga-eme because of mmụọ ndị na-ewe iwe. Ka anyị chigata n'ọdịnala, onye ọbụla sịrị ka o je gwọọ ọrụ ọgwụ ka iwe nwewe ego ma ga ebughị ụzọ align with the forces that so align with forces so gị nọ mewudo with them. Ihe ọzọ igbedo ike ime agwụ na-atụdego nwa Eze-Ana Ugochi tubelu ihe nwere owu okuku agwụ awele. Yes, okuku agwụ awele because agwụ na-atụta ego. Ịtago agwụ ụkwụ ọ ga-abụ ịchụkwa ha ya na ezumezu mmụọ niile gị na ha so chukwa ha ka ha gọzie gị. Ka m kwụsị ebe a, onwe ajụjụ inwere n'ihe a nkụwara taa send the Eze-Ana question na 08057837672. Eze-Ana Ugochi tubelu bafa m. Nnerecha vidio echefukwara inere nke a ga-epost ụbọchị ụka gbasara ya bụ ọfala house opening na birthday Eze-Ana Ugochi tubelu na temple. Ugochi tubelu na temple anyị nwere ihe ndị ọzọ anyị ka ga-emepe maka na obi anyị na-alụ is ongoing. Anyị fizie date ụbọchị anyị ga-emepe dị obi. Then commission the new borehole anyị na-alụ. Anyị alụsigo the borehole no overhead tanks ka a na-alụ alụsizie ụbọchị anwa anyị ga-ewetakwara ya ụnụ ụbọchị anyị ga-commission that mmiri for ndị agbata obi ibe na-aṅụrụ mmiri. Mmiri a ga-eji wee lụ ọlụ ebube dị iche iche. Yes, now mbọsị ahịa commission ya bụ borehole ndị na-alụ overhead tank nọ na my house as we speak now. Ama m na by next week a ga-alụsi ya arụsịzi obi mbọsị a ga-commission the water project ka a ga-emepekwazi obi n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ekwubie m okwu n'isi mmadụ niile n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, na-akpọku elemental beings and mystics and helpful beings ndị anjelu nke Chukwu ndị na-agagharị na-eme mma. Ekwubie m okwu n'isi ndị na-ege vidio a. O nwere mmadụ 5 ọnọdụ ha ga-echenji bido now till next 7 days. Yes, o nwere ihe ọma, o nwere ihe ya akwụ ụgwọ, nwere biznes ya akwụ ụgwọ, nwere uwe ụdị ego ga-abata na akaụntụ gị bido taa bido next 7 days. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, ekwubie m okwu si na ụchụ amaghị eme so ndị a kwuru maka ha
mmadụ ise a ama akwụsịnata nyanwụ ihe ọma ime. Let there be miracle, let there be open doors, let there be upliftment n'isi ndị a ihe ọma ga-ezute bido na wee ruo the 7 days n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ise.